ndị be anyị ekelekwa m unu biko ọ bụrụ na taa bụ mbụ ị na-abanye na ihe onyonyo m eji m chukwu na-ayọ gị ka ị tinyere m aka na ihe a na-akpọ subscribe ọ nọ na YouTube ọkwa nọ na Facebook biko lee anya n'elu ị ga-ebe edere follow ọ bụ na edeghị nke gị following ma anyị naghị eso m ọgwa na ihu follow gị pịa ya aka ka enwe na follow anyị ọ bụrụkwa na ọgwa na enwekwara ebe edere deghị liked etinye ya dị gị mana ị kwesịrị ka ị like the page onwe ihe ọ na-akọ ọtụ gị ime ihe ndị a ọrụ iji nyere anya ka Facebook na-asị ndị a laikiri ihe onye a Facebook enwe ike na-egosi ya ndị ọzọ ka ha na-elere onweghị ego na-efu gị na-sọskraịbụ Facebook YouTube na-asị a na-asọskraịbụ na onye a ha tinye anyị na ndị a ga na-asị thank you onweghị gị ga-enye anyị ndị nwe ọrụ ga-enye anyị ihe biko encourage your brother Chukwu gọziere m na ana m ayọ ndị YouTube we are growing very well ana m achọ ka m mere m amara ọ bụ na m ruo 10,000 followers subscribers na before December I'm appreciate some people and my watch and when they now watch my video steady and Hannah drop comments. That's why you know watch that drop comment. Watch many people now drop comment. Whether me for me but I'm oge mgbede riwere n'ihe onyonyo I'm agbapụ ọsọ tutu obere na-agba ọchịchịrị ọ maka ihe gbasara ntọrọ mmadụ na-ewuzi na Nigeria na ihe bụ eze ntọrọ mmadụ achịala wuzi ya bụ ihe onye ọbụla na-etinyebe aka na obidebe mana ọ na-ewute m na ọtụtụ ndị mmadụ anaghị ejikwa n'echiche si ndị mbụ mere ya kedu otu ha ka ewe ọ ntọrọ mmadụ mere ụlọ ọrụ na-ahụ ebe a na otochiwe demolish this house ụlọ mmadụ tara ahụhụ n'oge Buhari na Tinubu a mmadụ asọfa onye Igbo asọfa gaa dịka mmadụ gara n'ala mmụọ gaa gote ọkụ wee rụta ụlọ dị otu a na-edemolish because ọ kpọrọ ụmụnne ya nwunye ya bụ ndị amana ihe ha na-eme kidnapping anwụde mmadụ aga tiwe n'ụlọ gọọmenti onwe ya kwa achọghị ime investigate mana o nwere iwere go house chere go chọpụta ma dị ga aka ya dị ya ma ọ dịghị ya akpọchigo the young man werekwa ụlọ sizie ọ bụrụ na esizira keep demolish wele ya well achọrọ m ịjụgo nwa na-ege ya gọọmenti ha kwesịrị ka ha demolish ka ọ were ya ka ọ bakwa n'uru because sweat ka a na ya demolish ọ kwesịrị ekwesị ka ahụ talk for another day. Ihe ọzọ m na-achọ ikwu ndị a na-eme kidnapping na biko unu ọ na-echekwa echiche ndị mbụ mere ya kedu ebe ndụ ha dị ka ebe ha na ugbu a where are they? Evans akwa kidnapper anụ m na nwunye nọzi na social media na-ayọ ayọ ka o rie nri where are they? Mmadụ dịka other people tinye aka n'izu ori unu hụrụ nwa okorobịa ndị asa gbagburu na Ladipo ụfọdụ n'ime asha na vidio asa ndị Igbo ụmụaka ndị Igbo one of them bụ my friend na-arụ na prison Owerri the boy si na prison pụta mgbe ahụ agbawachiri prison afọ gara aga ihe Chineke mere ya mara ya pụta kama ọ ga-apụta zere ihe ọjọọ dị o jizi na-emezi kidnapping agbagburu ya na Ladipo that day. Unu hụchaa ihe niile na-adakwasị ndị niile na-arụ ala ndị a unu echikwa ọnwụ na-emekwa kidnapping ma na-ajụ ọnwụ gịnị ajụrụ nwata gịnị gburu nna gị ya sọba eju gịnị gburu nne gị ya sọba eju gịnị ka iji na ga sọ eju nwa m ndụ na-agụ gị kedu dis abata abụ echi jupụtara n'ala Igbo ọwụ gịnị ama m na ọ bụ sọsọ ala Igbo ka this kidnapping cases juru o juru ebe niile mana ndị Igbo anyị agarago this level this format ndị Igbo ekwesịghị ịhapụ this rubbish. Kedu ihe ị ga-eji kpa ego gị nwa tomorrow ọbara gị uru why? Ala Igbo bụzi ebe ụmụnne ndị bụ akụ anyị na-ekwu okwu Igbo ruo ụlọ ụmụnne ndị bụ akụ na-atụzi ji ụlọta ụlọ because ha lụta akpara ha n'aka ihe ọ bụ ihe emere anyị eme nwa okorobịa nwa agbọghọbịa ebe ị nwere ike egbe n'ihe ahụ egbe ahụ iji aga ochi ire egbe ahụ ị ga-eretekwa egbe ahụ 1 million 3 million 5 million anọ m na enwere egbe ndị ncha 2.7 million ire egbe ahụ gị were ya goro keke na-agba ire egbe ahụ mgbe gị ga-egwere ga kpọrọ shop video up but you want to have it ma ndị na-aga kidnap nwa mmadụ ere 100 ikidnap go 10 1 million ego ahụ where is it icheke ego ndị a most time na-agakwa n'elu nwaanyị chọọ nwaanyị ṅụọ ihe ọṅụṅụ gbee pati ego egwe gị kidnap ọzọ chekere m echiche maka ndụ unu anyị na-emiri disave unu feel that na ọnwụ na ọnwụ bịa ugbu a nwe ebe ọzọ after this ọnwụ ga-anwe nwekwa ebe ọzọ ị na-aga ahụ ị ga-asa ajụjụ otu isi wee bie ndụ gị n'ụwa ndị Igbo ka anyị wepụ n'aka na kidnapping ọ karịgo eji ya mara anyị ọwụ omenala anyị ọ mbịara mbịa ka anyị chụpụ na ya anyị ekpere nwụ n'ala Igbo ga-avomit
ọ ga-agbụpụta onye ọbụla ji kidnapping na-eri ihe, onye ọbụla na-egbu nwanne na-akwafe ọbara, ala Igbo ga-agba unu niile nwayọọ nwayọọ, ọ time ka ọ ga-eteki. Ihe ọbụla onye ọbụla tinye aka n'ịrụ ala igbu ọchụ n'ala Igbo, ala Igbo bụpụ unu dịka asụ, ala Igbo gbepụta unu dịka ahịa gbara agbọ, ọ ga-ekwe ka unu nọrọ n'obodo ya lewe mepe ọnụ lie uchi unu, ndị na-akwafe ọbara ọ ga-adịrị unu na mma, ọ tụọ ha n'ọnụ. Kidnappers, your days are numbered.